Imani ihe dị n'ọrụ anya. Enwere ọtụtụ ihe. Ị ga na-eme observe. Ama agụchitara gị norms anyị. Michi succeed n'ọrụ agency. Ọrụ awụdụkwa ọrụ ọsọ anwụ. Nnukwa. Kemgbe otu na-eji ekwu ụka. You have to bridle your tongue. Bridle your tongue. Putran. Eh? What tell me putra? He na ko ni mepe ọnụ otu ọnụ hire go. Jiwa na atọpụ ụka. This is the land. Lee ebe ọ nọ. Ị ga-ahụ lee ebe o shite ebe a, ọ kwụsị ebe a. Otu aka gị na-eji na-akọwara client ihe. Mana nke kacha mkpa wo first impression. Ya wuti shi we dress ya si first impression matters a lot. Otu shi dress ya. Ụlọ n'otu shi dress ya. Onye hụ n'otu shi dress ya kịta ahụ. Ọ ga-akpọ m akwụna. Mana iwa akwụna. Ọsụ. Mi ọwa akwụna. Onye m na-adị maka ịsa ọnwụ kwado just ịhapụ gị ihe iwu. Urezi efe kwado dịka onye na-arụ nwekwara ike iwa akwụna mana ịbịara yiri efe dịka onye na-arụ n'ọfịs. Festus. Nwere ike ige ntị. Hey! Anyị ga-anụ ligwe. Anyị ga anụ. I want to ask him bridle your tongue. Let you roll to bomb now. Bridle your tongue. Yeah, where do shire. All you want corporate. Ni heli le make it organize. Me gagi jegi. Heni le akoro. Gina anu ya. Gina mi oti agina amota. Wayo. Mana the main thing we here gana anu. I ga no na marketing department. N'ime ahịa. N'ime m. Under me. Ị ga-anọ. Under you. Ị ga na-agba ọsọ ahịa. Ị ga na-agba ọsọ ahịa na-achọta customers. Oh. Ị ghọtara ugbu a. Ị na-achọta customers gị na-ewere percentage gị. Gị na-eri percentage nke gị. Ọ percentage ka ị na-eji aga. Ala ụla m rere. Customer ụlọ chọtara m. Mre ala nye gị percentage. Asị dị m ala ụlọ ị rere. Ka customer ụla m chọtara. M chọtara ka m chọtara gị. Ị chọtara m. Ọ nwere ka ịmụ gị ịgbagọsọ ahịa. Gị mụtazie m bịa duo gị. Nduo gị gụ mepezie gị. Gụnwa ga-edu mma mmecha. Ọkwụkwele gị ghọta. Ela kekwara ya? Ọ na-aba. Onye nọ ya. So ọnụ ga-eshi gị ike. So ihe niile awụ ihe na m eriele ni ugbu a ọ ihe m kwutere n'ọnụ. Na otu m siri kpọta mmanụ. Gbaga m. Otu a. Onye mkpọtakwanụ mmadụ emecha onye ahụ azụrụ a ga-enyekwe m percentage. Shaga. Mba shaga. Aka ka ịgba bịa aka ka ịgba alaje. Onye azụda ala nwe no percentage no commission. Unu ji ajụjụ iberibe wuheka. Saa gị kpọta mmanụ ya zala nye gị commission. Any other question? Onye ọzọ gbara gị gharị. Enwere nke ọzọ ikwuru. Ikwuru mgbe ahịa bịa. Like intelligent people. Ndị nga anyị jikwa oke ajụjụ mara anyị o. Ọ nwatakịrị na-aja ajụ na klaasị ka ya na-amụta ihe. Ihe ọnwụ kemụkemụ ụfọdụ m jụọ ha aba m ọgụ asa ajụ karịala mana ana m alaik eje enwe ka i kwuru mgbe ahụ ọ bịara tọ m ụtọ somehow esi m miga as good poison to people bad poison to enwe tinish asị ya na English different strokes for different folks. Stroke ahụ stroke gburu mma m o amụọla m stroke yikwara ozugbo ikwara na m cheta otu all that area questions. Ihe niile i kwuru ụka gụ mara mma ana enwere otu enyi m nwoke m ga-achọkwa ka onye a ọ makwa ndị mmadụ nwegachiri connect ụmụ ndị mmadụ ihe ọbụla gbasara ala
even as mpa ya nwụrụ maka ihe ala so ihe ụlọ gbasara ala na-agarị ya mma na amụrụ ha 7 ihe ụmụ nwoke 7 mma ha mụrụ nwaanyị then ofu onye n'ime ha sọsọ ya nwawa onye front ndị ka ọzọ niile nwụchara n'ihi ala gburu ha so na-akpọzi ha ala mezie ọwa aha family ha ala mezizie ha gbufu otu onye asịzi ka ala mezie alọgide agha emezi ndị hụrụ ichie so etu enyi nwoke ahụ n'ugbu a family ahụ ihe ejizi mara ahụ gbawo ala mezie family gbahụ ọnwa egbugile ha gbufu otu onye ha asịzi ala mezie ha bụkọsa ala gbuge ha egbuge so onye abịa onye onye mgbe ụla doni ya nọ landed property mgbe ụlọ ọ na-ekwu ihe gbasara ala ọkwa mkpọta ọ ga-emezi ọfụma enwe ha na ajụjụ ọdọ m chọrọ ịjụ gị enwe ihe i kwuru mgbe ị na-ekwu okwu gbagojiri m anya enwe mgbe i kwuru sị na mme ga na-arụ under you. Of course, you work under me. Ota koko shiri shi ade. You work under me, that's the most important thing. Yeah. Ota m no gba. Mbidozi ọrụ under you. Of course. As in also. Ma awata as in medene him rozo. Anybody wonder gana awudu n'okpuru. No wonder. Iji si ihe ji na-aja ajụjụ na ịjụ ajụjụ sometimes akịra gị ihe ekweshi ihe kọrọ gị ihe ekweshi eweta onye iko ka ewerie kere ka nkụ amụọ jerie Philomena ekwetego na anyị na-aga na-arụkọ Sonny ihe niile ahụ anyị nọ na-ekpe ekpere kamgbe Chineke na-eme na ya wọkọ agara m ugba meet Philomena gwacha ya ihe niile ahụ si alekwa na anyị chọrọ ka anyị na ya na-arụkọ na anyị chọrọ isi ya na-arụ na anyị ma ihe gbasara ala Philomena ekwete si mmekpọtago na ngị na mmi na ya ga-ebido ọrụ kama na anyị ga na-arụ ya n'azụ ya nwa na-anọzi n'ihu ya na anyị ga-agwa ụmụazị ya si elekwana ihe nọ nga ahụ for the fact na ọwụ na anyị rụcha ya anya anyị ka anyị ma percentage ọsọ ga-enye anyị ma ihe asa anyị kpọta mmadụ onye ọbụla anyị kpọtara ọzọ ala anyị nwere percent mụnwa nwere percent gị nwa mere anyị abawere percentage ọkwe na aghọta ibido emecha nke ọla ya sị na iwu ihe ọla gbasara ala na ibu n'isi asị m ya na family unu family nkuku ala na unu wụ ndị ala agwara m ya na ị nwere ụmụnne 7 na ha niile enwegidere n'ihi ala nwanne ọkpara nne gị enwere n'ihi ala nna gị nwụọ n'ihi ala nne gị nwụọ n'ihi ala asị na ya unu nwegidere n'ihi ala nwụfọzie naanị gị ndela m n'ihi ala ọwụwụ na mgbudi ka unu nwụrụ ọwụ n'ihi ala unu jiri emechara m gwa sef na unu chenjiri aha zarazie ala mezie hapụcha emechara mezie ya ala mezie so kịta idezie etu m chiri gwa ya sị na ịma ihe gbasara CFO CW ụmụ ihe gbasara ala na ihe prọfeshọnal so ụdị ọṅụ ọnwa godoro n'ime na hapụ anyị bụ ole dede anyị rụrụ ọbịa m dịka anyị nwetatile kọntaktị n'ime m pịam anyị muvuo anyị establish ka anyị bidozie wụrụ ka enweghị m chechuke i cheela ihe ọfụma ya ọwụ na ọrụ ị na-ekwu na aka nke anyị na-arụ bifo na ọka ya mma lekweghị gịrị ka ya nke ijikwa aka wee mee mistake ele ihe ịrụ ga-enyeli gị ịmakwa nwaanyị ahụ ibi Philomena anyị na-ahụ Philomena asụ ụmụnne niile ọ kpọfechana ha obodo Igbo n'ego ala eziokwu nka nna ya asụ ọkụgbala ụlọ elu hapụkwa ihe ọ bịara nga akwụkwọ ịga gị chọrọ ojide ego ndị awụ ụmụ agbọbịa ndị awụ harị ntara imo ahụ ha akpọ mkpọkịrị ịbụ ole ihe mere na enwegwula esi hụrụ nwoke tinye bịa nga o ji obi achịpụsị ụmụ nwoke ọ chọrọ onye ga-abịa igwe ndị a kama ị ga-egwu ha wanye ha agwa ogu mụfọdụ mmadụ azụ ma Philomena na-erikwa nke nne hapụ Philo dịrị dị iyi otu trọza kwa ịhụrụ otu ihe ụkwụ ahụ n'iyi ka mgbe chọọ ya ka ọ n'iyi ihe ahụ gịnị disguise mmadụ iweta onwe ha ekwetara m ihe kwuru a ga-etinye ya uche a ga-etinye uche ka ma ahụ ụtọ ga-adị ekwetara m ihe ọzọkwa anyị ga-anọ na corporate onye ọbụla kootu na tote ebe ọkịrịka ọrụ kootu ndukwu a ka o yie ihe abịa e nwere trọza anyị na-eyi agakwa ya anyị ga-eyi ya ka ọ dị ka ihe akpara akpa zip ya pụọla ma ama aga na adịchie eziokwu so Chineke nna ebido ọrụ amalitele from next time onye ọbụla ga-ahụzi anyị gbaa corporate workers fit m karịa aga pata afọ gị nwere ike emebiela anyị coat mana is well ngwa ka m aga hụ achọrọ m ịga hụ Oluchi yes Oluchi mba Festus mba ekwudela nke ahụ ekwudela ya
ekwudilia Oluchi gentị m agwa gị Oluchi chere ga ahụ ugbu a Oluchi na ahụ nwoke ọzọ Oluchi na ahụ nwoke ọzọ emekwa ijide m Oluchi na nwoke ọzọ Oluchi ọsọ ha anya ọtọdị m ụjọ ọkwụrụ n'ihu m sị m onye wụ Festus sọnị ka m gwakwa gị onye kwa ejikọtara m na Festus ọzọ na ọ na-ara agba m si lekwa Oluchi asị m na nwekwa ejikọtara gị na ya ọzọ o nwekwara ike ịgaba nwatakịrị awọ gị mmiri ọkụ ele ihe ga-aga ma hụ ya na nwoke ọzọ nwa ọhụ ụzọ echimechi na-alọta ishi ya wụrụgwo n'ebe Oluchi nọ na nwoke ọzọ ka ị gara hụ ya gwa gị na enweghị ihe jikọrọ m na Festus gị tepụọ ya na rekọd demie sinsi bịa gwa m ya wụrụ bekịta ka ị ga-agwa m ya na hapụ ihe ka m hụgodi ya fes agwa anaghị anọ n'afọ ajọ njọ ọ dị mma n'isi m ọ dịkwana m ọ nwoke ka m nwụ nwere ihe ọla m ga-ahụ ugba m fe ntọ ụmụ nwaanyị juru eju ka o ji aka ya gwa m ya face to face maka nke ugbo o nwere ike wụrụ anya ọkụ o gbuole ndị mmadụ Festus Vitus Melodown Sọdị bọbọ utu ị ga-aga na ha gbuo oge ọ bara afọ lekwa ihe ahụ pregnancy ebe utu na m gama ya nke kpụrụ blọk kashina nkụta ọla jam n'osigote ya mee aja Peter Obi daalụ my brother Festus lekwa gị lebiri ọkụ palliative ụmụ nwa aka nkọkọrọ ndị ekwe machi ọkwasa mamsi mmadụ ote nọ gị n'ahụ ledege maka mma mụsị mgbe m nwụ ntakịrị mgbe m nwụ ụmụazị ihe na-akpọ m nwụ mma zoro ezo asị nga ọla m gafere otu nwaanyị onye ọla n'elu asị ndị na-ada n'ala ndị na-awụli n'elu isi ha na-ada n'ala ọwụ ịda n'ụjọ njọ zuru gị ahụ ka ọwụ akwụkwọ dọkịta apụ n'anwụ asa adịghị m apụta enyi ha apụta a ga-ejiri ọmbrọla otu isi kọva ọwa ahụhụ dịrị m ote mere asa amagide m mma ote and kọpụreta m nọ ihe famili anyị ihe kọpụreted famili mụ na ụmụnne m anyị na-akọpụreta ihe m ji sị ozugbo i kwuru okwu na anyị ga-anọ na kọpụreti sị gị hapụtara ihe anyị dịwaji adịwaji ma Chineke asị m nye gị aha m ga-enye gị osi of o machi esi m amaka ihe wa ọzara oge ọzara ma yes ya ugwe ebele na mgbagbu ọhịa ọnwa ịpalie ejiri m ihe emere mara gị uche akwụkwọ na na-akpa adịmalike ya ide ejikwa taịma ụma ha maka biko otu keleta na-akpọ gị ka ị bịa baa uru gị ga n'ụlọ ga nọrọ enwekwa mgbe ị na-eji awa eme ihe ihe awa ọrụ gọọmenti adaara ya wuti letinet ekwere mgbe ihe otu esi yie ya gị sota ahụ keep to it gị sota egara ka nkịta nwụrụ anwụ bịa na-eme m nna ahụ Festus o zuola kedu ikikere nwere ga-eji na-agwa m okwu taa ọ gị nwe ọrụ omeke na ọ na-agụ nwa ọrụ ọ gị nwe ọrụ Festus na-agụ nwa ọrụ onye wetara ọrụ kwesịrị ịnọga gị deni ya n'ezi kwụsị ya biko kwụsị ya Festus kwụsị ya ọbụka na onye awa onye na-enwe ndidi ọnụ gwụrụ asị m ka anyị pụọ ka mgbe esi m na-aba gaga anụ ya a na-ele onye kwesịrị ịgwa m okwu otu isi na-agwa m ọ kwesịrị CEO ọ bụla gwa egbe elu gbagbukwe CEO ndị mmụọ fọrọ ya onye ọwụ CEO asị m katapụla kwọrị onye ọwụ CEO ele CEO karịrị onye ya nọ nga Festus katapụla megin kwọrị ya CEO egbe elu gbagbo tọnda faya dị CEO ime onye CEO onye ka ọwụ ihe ọwụ nkịta kwọrị ya anụ ọhịa Festus nne biko bịa ka anyị pụjarị eweli iwe n'ishokoto n'ike katapila kwọrị ya m kọm na-ele gị anya gị na-ekwu ha kwụnatere ọgụ mmadụ nna ya ha ga osi mba abụ m si of o eweliwe mmadụ m sọwa ha ga-aṅụrụ m ka iji akpa ikwu gị ikwu berekwa ebere o maka ahụra m sọ ọnụ gị dị sharp ya dịkwa sharp n'ihu ọnụ ọ ga-adịkwa sharp n'ihu ọnụ otu a amụọna m ihe niile ka wụsa what a mess biko si ole ka ọ ma anya le otem dị
n'ihi oge itiri etisha mana ebe ọwụsọ oge adịghị ka anyị gawakwanụ n'anya m itiri eti ịchala m ọbara ngwadonu eledi ikwu aga eledi gaji ugbu a Okay. ịma destination ikwelie ka mmiri nji aba ndapụtara maka after me please. otu a ka ọ dị udo. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.